Since mụ mụ akwụbeghị m daddy. Daddy gị? Ee, kedu ebe ya bụ daddy ma? Alụsị ada afụzi anya, achọrọ m ịfụ ya, want see you. Okay. Bịa mee m jagisi gị mbọ nọ. Na amụ mbọ na nọ ka ebe. Ee. Ee. Aha, ya bọ ya bọ nya ya ya bọ ya bọ. Kedu ya? Ya Ya bọ bụ nke a. Nkechi ka akpọ nke a. Gịnị bụ Wepụ olu m na-eche maka onye bụ daddy. Nna gị bụ onye okwu ile. Chere, excuse. Elekwere ekwekwere m ndị ọzọ si na daddy mụ mụgharị a gara ma erute mma. Ị na-akọ onwe gị, ị na-ajụ jụrụ onwe gị ese afa. Jụrụ onwe gị ese. Bịa, bịa weru, bịa weru, bịa weru, bịa weru, mba, chere. Nna gị bụ onye Chere ma na-abịa chere anyị si ya ọnụ. Ewere iwe m, ewere iwe onwe ka e wee si ewu m. Jụrụ onwe gị ise ma. Jụrụ onwe gị ise. Onye ahụ si tepe, onye ahụ si se. Mana chere, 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 Okay. chere, ọga. Mana onye a My brother, bịa. ọ yiri onye. Onye a o yiri m? Ihe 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 anụmanụ ya. Anụmanụ ya trekara. O yiri n'eze jos. N'ezie, mara na enye mmadụ n'ezie ahụ. Soro ofe mmegbu. Ọ bụkwa anụ mụrụ gị. Ebe m soro enu. Mba, mba, Soro enu ndị ndị Ọ na-emazi arụ ego na ma ya bụ arụkwa. Ọ na-eme ebe ọ na-eme ya mụrụ ewu, ya na-efe efe, ya na-enwe efu. Nna, jide mmadụ. Anya jide. Jide ya. Jisie ike. Eh? Daddy, ka na-aga. Amere, ewu omere, ewu omere. Re. Nsogbu adịghị.